ojego ka o were ka ụmụ Biafra ka ọ dị ya ka o megharịkwa ndị mmadụ anya nna ọgwụ 1 naira ụlọ ahụ anaghị arụ ọrụ ọgwụ 1 naira ga ahụ ọgwụ 1 naira ahụ unu ji emesasị ndị mmadụ anya aka ụjọ anya na ori na ahụ na nkwọ na-eke ọgwụ ahụ ọgwụ 1 naira Ebuka Obi ọmụnwụ traditional nwoke dị nwurude nke kingdom ọgwụ 1 naira ahụ unu ji emesa ndị mmadụ anya ọ naghị arụzi ọrụ onye ọwụ na-ebịara ba ka imesa anya ọtụtụrụ ọla mmasa ga anya wana m akụjasị ọgwụ Ebuka Obi na ori na ahụ na nkwọ na-eke na-akụjasị ọgwụ teje pak ọgwụ agụdụbọọla ndị niile ahụ gwọrọ ọgwụ ma nke agwọrọ na nnamụ ya ma nke agwọrọ n'ezi na nkịta na ana m akụjasị ha na ori na ahụ na nkwọ na-eke na eje ha emeri m ọsịsọ eje m emeri ụnụ bịa jee kpọrọ nje paịpụ ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwa urude nka kingdom jee paịpụ ndị osisi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ achọ m tụtụrụ ntụ ga-agbanye jee paịpụ osisi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ ya wofu ihe m ga-agwa gị iwerezie ile gị gbakọ jee paịpụ osisi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ ofu ugboro ka ife ji eme mmadụ ya ọmara ife osisi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ ịdaba ịchọwa ihe ị na-eme maka Biafra nna emeziri na ihe Biafra jee paịpụ anyị mana iwu iri ehihie ọdụda ka ị na-ada gị na Ebuka Obi ọ na-awụ ụnụ lụcha na chọọ ịda ụnụ etibe maazị Nnamdi Kanu mgbe ihe Biafra ụmụ Biafra amarago fụta ka nhụọ gị ka onugwu ị na-eje emere anyị advertisement made in Aba made in Biafra land onye ma ha na ụmụ Biafra na-agba mbọ ị na-eje etiri Ebuka Obi mgbe na-eje etiri ndị APC mgbe na-ezuzu na-enye anyị fake jepak ịdabago m ga-ahụ gị ka onugwu oishi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ ofu ugboro ka ife ji eme mmadụ ọmara ife ụmụ Biafra amarago ndụ jife egwuregwu o maghị ka ha agbata ya n'ọsọ ikote okwu ịgafe esi okwu ahụ ikotere onye ọwụ na-amara gị ego ibe ọsọgoro ụnụ na-ezuzu m ga-apịawo everybody azụ jee paịpụ mgbe enweghị onye ga-ene ha enweghị onye na-ewekwa gị serious again and I move go forward maka na ndụ fekine ngị na ibe niile alụrụ alụgo na-agba ka mkpọrọ amụ ịgbaraje ebe a ịgbaraje ebe a onwe nwa Biafra ọwụ na iluru nso ọ ga-eji ọka ntị mmụọ ọfụ ga-agba anyị anaghị egwu egwuregwu we don't joke onye ọwụna nwetara gị na tebụl Biafra ọwụna ma wee ndị place ụmụ Biafra na-agbakọ gị ga ebe a zuzuo aka ntị ka a ga-ama gị anyị anaghị eme ntatem ndị na-eri wite ndị ilo anyị anụ ọhịa ị na-eje na Zion iwere polisi Naijiria ị na-eje wefuru anyị aka n'ibe gị jee nụ APC ụnọ anụ ọhịa wefuru na anyị aka n'ihe anyị na-eme ife anyị na-eme na korespọndụ ekele ọrụ eke adị apịa onye ama ha n'azụ ọdụvụ ụnụ ka ọdụ ụnụ sef ka ọkụ adaga ibube na ụnụ ga-eji tru plank tru Nollywood tru content creator tru ihe a nwere ha sasị ya the hard labors of our ancestors ọ gaghị awọk jee pak ọdụda ka ị na-ada onye ọwụna amarago gị ọ ya ka ife ahụ ihe unu na-eme ebere oge na Ebuka Obi evukwa anọda amụmụ ahụ ha I will know na umeghị ibedo na ịfụkwara one si adọ crowd ịfụkwara one ife mmele si adọ crowd ịfụkwara one omenala na ọdịnala Igbo si adọ crowd monumentum na-akọsụ trafik n'ụwa niile ọzọ kịta ebido mewere ndị omenala na ọdịnala Igbo advertisement ije ha emenwuzi ya ị gaghị emenwukwa ya again gawa na Zion ije gị ọkụ mmụọ ejego m ọrụ nke evivie bata na-eshi nri were na-agwa gị okwu ngwachakwa gị ejewarakwa m nke anyasị
from echinine enwere m 1 week holidays Chineke oso me ejewala m France oso me ejewala m Belgium oso me ejewala m any place in Europe cho me je Africa je pipe oluchibai ahu gonye ko nugu ojetiwela ayi gbede na Biafra land echiketa of Nigeria police ejire ase also no ihe o ji eme content creator je pack ai gbandu je mbari huonne na-enwe obere traditional nwoke dị tumpem agbecha ụzọ ada aja ụlaga azụzụ ọmụ Chineke eberebe na ahụhụrị gbara ọjị obere nsị na-emebi ka arịka 7up je pak m ga-ahụgụ ka onugwu anyere m Igbo onye oyiwe ọwụrụzi ego akpakara dị ngwom otego unu ji asa ụmụ Biafra anyị isi because onye ọra bịara ime ihe Biafra anyị enye ya audience nye ya time nye ya ive niile solo kwuo ya bido ya mana ahịa na iwa bido bụ unu bido cha unu eje nara ndị APC ego nara ndị politicians ego kparịba anyị nụsọba anyị ọgụ ewinugo modi ọgụ all these people ji fake na wodo nkọrọ duka fe enweghị ike ịrụ m nso mụ nwa ghọtara nwa nkwere isi either na ịnọ with me or against me. Those who with me bigger than those that are against me. Those who are with me, they are bigger than those against me. As long as Chukwu Okike abịa ma live, ụmụ Chukwu Okike abịa ma live. Those who is me, they are bigger than those who are against me. Heu, Chineke. Ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwuru dị nke kingdom. Ebuka Obi bịara na obodo a, ọ na-abịara iprichi na sex wee ife ọjọọ. Onye alazi na ọtọ na ana Igbo. Ife ahụ nonsense Ebuka Obi. With brain damages. With a lot of brain damages na-esogharị Ebuka Obi. Ebuka Obi gụnwa wuzi Chineke. Ị na-anya moto enwe ha ndọrọrọ moto. Ị na-eyuzu microphone enwe ha ndọrọrọ microphone. Eji anọ ka ị na-azụ onye ala n'ọtụ wụ ihe ọjọọ. Ndụ mmadụ alụcha ihe niile a na-alụ n'elu ụwa na. Ewinugo m agba obi oke ka ọmaka mewe ewinugo J-Park adago. Ka nwanne etigo m ụnụ ihe tinka kụrụ pam. Ife ụlọ nazi eyuzu fake name nke hafe eme onye kwuru okwu. Ọ na-awụ na enwe village. Ọ na-enwe ha na obi ego ofu nkwụwago na akọtọkọ ụnụ. In short, ndị content creator, in short, achọrọ m ibido gbowara ụnụ ego. Kọplenu video m were na-ekreti ya viewer, enweta viewers erikwuo m nwanyere ụnụ. Na-akọpi video m ebe ọwụ na ifiriri chọrọ iji were the video. Na-download ị na-enweta viewer. Were bala ego, were lukwuo ụnụ, were wụrụ mmadụ, ọnwụ urude nke ka nwụ. Urude nka fụrụ ịba ụnụ ọgaranya. Urude nka fụrụ imere ụnụ ihe. Mana ụnụ anakwa na-echehu. Na o nwere onye mere ụnụ ihe a. Ụnụ echehu na ebe urude nka na-ewe iwewe ihe ahụ. Na-eri urienu 90% nyenu 10%. Na-egbubiri video m, na-eti ihe na page ụnụ. Were nu video m na-enwe udude nka ga-egbu ụnụ ozu. Ogbu ụnụ ozu bọsị ọwụ na-eme festival na-enye 10%. Ewere mme festival. Na-ewere video m eje m ahụ Ebuka Obi ka onugwu. Hụọ jee pipe ka onugwu onweghị ebe va na-eje omeghe nete mva nwere va na-eti ọ ndị na-ele fake expired goods. Ọ ive Ebuka Obi na jee paaki wụpa agaghị ele ya n'afịa be anyị. Eji mfe anụ ọhịa na-agba ogwe ejefu agụgbuola asụnya na ọdụsi ọnọ jefu agụgbuola ka ọwụ ya kpọọ m video call. Ọkpọ video call ọ ya nwa wive ahụ. Nne video dị video na-eme ihe a. Nne video dị video. O notice ya da nne video dị 10.
obido vufutaba ebe ụmụ nwoke ovufutaba blue film na-egosigasị m ma ebe nwaanyị onye ọcha na-alụ ebe onye ojii na-alụ onye ọcha ebe onye ọcha na-alụ onye ojii na-ebufutagasịrị nna ọkwa ndụ kpọrọ onwe ha ụmụ Chineke ọkwa ndụ kpọrọ onwe ha ndụ Zion onye ma ife banarị ya act n'ime ebe ahụ onye ma ife banarị eme ndị alụrụ ana ndụ alụrụ ana alụrụ gbada ogbekọrị na-agba onweghị ife ọzọ fa na-alụ ebe a ndụ Zion agbarago ọ bụrụ na ị na-eje ndị a nso ịhụ na ife nwere ịhụ na ife fa kwuru ka fa na-eme na ndị na-enye ụnụ Jizọs jee na onye ọwụ na bụrụ jefu agụgbọọla na taya fonu ya nene fonu ahụ jee na galarị ya jee na vidios ka ihu ebe okpokọjuru ife ụmụ nwaanyị ndị na-ala ibi Chineke onye ọwụ na nọ jefu agụgbọọla nso kọnfam ibe a na-eme mekeshọn ijidere na taya fonu ya ahụ na taya fonu ya gbaa ya jee na galarị ya iji afụ na ife ọkpakajuru ebe a ọsọsọ ndị ihe a ndị ihe ọ na-enye ndụ kakus ya ọ bụrụ na ị na-elu jefu agụgbọọla nso only you knows the truth and the truth shall manifest in your mouth and in your heart. O meghị ibe ọzọ jefu ga na-egosi gị na ahụhụ ụmụ nwaanyị gba ọtọ na ndị na-ala onwe ha ọ ibe anụ ọhịa ahụ na-eme na Arab Emirates ọ maghị na haram ewere nwudo deport na Nigeria wụnụ haram n'ugwu Hausa ọwụ haram wụ na Yoruba share the video ahụgo mfe ka onugwu jee paakị so ọ bụrụ na o meghị nnọọ na isi wee too mara ibe ọ bụrụ ọnụ ka ndị Nigeria gọọmenti je na-eyuz na-emebi isiri ya ihe anyị na-eme onye daba one ọza ome ihe Biafra ọ dị ya ka o nwetago followers o mewekwa ibe ọ na-eme ihe a na kịta ya kwụ nwa Igbo agbara nze we don't know ebe nwa Igbo agbara nze kwụ o shie ike o mewe Biafra mewe nke a nwa Igbo agbara nze people makwa onye ewu people makwa na ị na-eme ibe Biafra ahụ ka ị were na-enwe followers people makwa anakwa ekwu ya ọkwaghị nnọọ ibe ọkwa people nakwa ekwu ya ọ dị si nonsense ga-ebi ndị na-eme ibe ndị na-ata afụfụ ọ na-afụtaba n'ahụ unu bi na-evu heavyweight dado anyị na-eme nnọọ ka ụba anyị data ife niile ife dụrụ anyị mma no ife adọrọ ha anyị mma anyị ji 20 pounds bido ndụ anyị na-ata afụfụ and afụfụ a na-afụta anyị na ahụ ya ka anyị ji achọ ka anyị gbụrụ from Nigeria gọọmenti ụnụ abịaghị ebe a mee anyị ọdụ anyị ka ụnụ ọdụ ka anyị ka o nwere ego abịazie ka anyị jee yọọ ndụ mmadụ ha bịa nyere anyị aka asụ anyị ịpụhụ ụnụ na-eyi ezigbo akwa nwa Igbo agbara nze na-eyi olulu iji solve problem mmadụ na-abụrụ na ofu village oke akwa oke ọnụ akwa oke ọnụ ndị na-eyi ndị na-eri idi anyị na-eyi olulu isolve problem ụnụ anaghị present the Biafra stories to international community otu o kwesịrị ka esi wee present ya ụnụ bi na edresi ya ọmarịcha akwa karịa ndị ọwụ ụnụ na-ayọ enyemaka from them dozicha bụ ụnụ ọmụ ezigbote mma ọ dozie ka ụnụ osi datis ka ife ọdụrụ ụnụ mma ụnụ fụtakwa ụnụ a na-complain anyị nwere problem a na-ama generalize ya na-eme anyị nke a the people bịa ka afụ the people a na-ekwu maka ya afụ na ụnụ nọ mma Simon ebe ọ dịka onye agụụ na-agụ nwa Igbo agbara nzọ dịka onye agụụ na-agụ nekene Buhari na Simon ebe ahụ kadụ Simon ebe mma karịa Buhari negodu Tinubu na nwa Igbo agbara nze ahụ kadụ nwa Igbo agbara nze mma karịa ndị ahụ ngwa weta Tinubu na Buhari weta traditional nwoke dị m ga-agwaba na ha na-ama generalize m ga-agụrụva their history and ụwa niile ga-ebelieve ya so akpịrị ego ọ nakwa eme mmadụ ibe ndị spirit abaha na mmadụ n'ime onye ahụ anaghị ama mgbe o ji eme ọmanye na nkwụ ọmanye n'ụkwa ọmanye na nkwụ ọmanye n'ụkwa ana mpa awụ ọnụ n'ụnụ na chụkwa ha ma eso na o nwere ibe na-esere m na mmadụ o mekwughị onye ibe na-esere m na ya ana m afụ ihe bifo o mebie ana m afụ mgbe ndị mmadụ dị serious na mgbe ndị mmadụ lakịrị seriousness n'ife ha na-eme ebido n'oge na-ekwu ya adị ọ bụrụ na ụnụ n'onu m mezie ya ọ ga-adịrị nnụ mma
nwa Igbo agbalanze asị na a na-adị mma n'ụlọ were fụọ n'ama olugo mgbe ị ga-ebido na your village ka anyị mara onye ewu because gara master prophet onweghị ibe dị iche nwa Igbo agbalanze ya wenge Yeshua Young o meghị ibe dị iche ya amaghị village ụnụ ọwụghị onye kwuo moto ya ehu nweghị moto m nwere baskoro ka m nwere we don't know onye ndị anyị na na-emekọ ibe because akara na-agwa ụnụ na awa na ọnọ ụnụ a na-emere anyị ihe Biafra mana ụnụ baa n'azụ ụnụ ụnụ akpọ anyị iyi gbakọ ụdị ndị enyi ụnụ nwaanyị fọm another frontiers na-anaghị apụta na-eso ha eme ihe Biafra yes ụnụ afọm another for frontiers ndị je na-akpọ anyị iyi ndị jere asị na isi adịghị anyị mma yes ọ bụrụ na isi adịghị anyị mma ọ Nigeria gọọmenti mere anyị ya were damages and the damages adekunle ha na Nigerian gọọmenti damagele ndị Biafrans during the Biafran civil war anyị agago many debates ụnụ na-eme na ụnụ nwa ibe eji ha akwa ama onye nwa ibe okpokolo akwa ofeke ka ụnụ na-eji eyi ezigbo akwa nonsense ka ọwụ nna ụnọ na-eyi akwa ha akwa ụnọ ahụ si n'owu history ụnọ ụbịa na ụnọ na-eje ebe ọwụ na-emere akwa mara ma ụnụ eyiye ndị China mee ụnụ eyiye dịka ndị China ndị Brazil he ụnụ mere nhachi ọsịsọ ụnụ ji ebido n'ụnụ a na-adị mma n'ụnụ were fụba n'ama ka ije were kwa anyị ojije onye adachisiziri na anyị ụzọ onye ọwa na bidoro ịgụ history ịgụọ your father ịgụọ your grandfather ịgụọ ebe a mụrụ gị ibido na-edozi side ya Biafra buru ibu anyị awụhụ one ife awe nation and the nation ahụ olugo n'ihu anyị si dị iche iche na Biafra land otu aka ebe anyị si bịa wee dị iche iche olugo mgbe onye ọwụna ga-ebido kpokọba bido na village ụnụ a lot of ndị yahoo and yahoo ọdụ ụnụ na ọbara ọdụ ụnụ na karakta anyị apụgo ụnụ daba ụnụ eme IPOB ọdụ ụnụ ka ụnụ onwetakwa na followers ụnụ ama igekwa ebe ahụ ụnụ chọrọ ịma ige nna ama ige na ebe ahụ ụnụ chọrọ ịma ige bụ abụ na mba ebe ahụ ụnụ na-ama ige nwa Igbo agbara nze ịchọọ ijoin ndị content creator and all those things bido kwube nonsense on a point ị na-ashare post ndị Biafrans mana ị naghị ashare izie ihe na-alike ịbịazi mee video ka onye ọwụ na share ịba ibe ị na-eme ihe a ibe ahụ ị na-ebuild kedu ebe ọkpa ya dị ebe ka ovu ndị mmadụ eje ị na-akụzi otu onye chọọchịa izie vidio ndị mmadụ akụ onye ahụ otu because ụlọ na-afọ ọmụ otu ndị anyị dọnụba otu ugosi ibe otu ndị geve ndị content creators ndị artist nna hapụrụ anyị struggle a na ọnwụ na oje ha ekweghị omume ọ bụghị ibe unu na-ezuzu unu wee disappointed to ndị nna nna anyị unu bi ebe a unu ji abụfute omenala na ọdịnala Igbo igbo ndị dibịa nke a egbu ndị ụka enweghị ebe ịkwụ akwụ ihe nna ebe akwawu ndị omenala onye butere n'ahịa bụ ọjọọ ndị ụka ebogo anyị ji na aja too much asị ndị nna nna anyị mere nke a ndị nna nna anyị mere nke a achọrọ m improve the whole world na ndị nna nna anyị omeghị ibe ọjọọ ba mere and eji m omenala na ọdịnala Igbo ya na-aga everywhere sọnsọ ya nwa sọnsọ omenala na ọdịnala Igbo ka anyị nwere unu niile gbara mbọ unu niile lehichara foundation and achọrọ nka foundation ụnụ a ka ọ fọmụọ something ọ bụghị onye megide ọdafụ onye megide ọdafụ daịkwa na omenala anụ nta onye megide ọdafụ ọdaị na omenala ahụ omenala Igbo ka unu chọrọ iji wee mee content creator ọnwụ ji egbuchi asịchakwa unu niile n'ofu n'ofu omenala Igbo ka unu chọrọ iji were because onweghị ibe ọzọ kịta na-agazi abịa everywhere akpọchi isi chago oche na oyi ya ibe anyị wụ Dutch Gabbana ibere akwa ọ Dutch Gabbana jee kwe ya ọnụ mana ị nweghị ike bụ ka nna eyi akwa oke ọnụ ma ọ ị na-ahụ ka nna eke uko unu bi ụnụ a na-egosi papa ụnụ ebe ụnụ mara mma ibe niile do alụ bụ ụnụ mara mma mana abịa bụ ụnụ aga ụdụ na village abịa bụ ụnụ problem nka nkụ unu bi ụnụ eyiri akwa mara mma dochaa ido nọọsele nse ka onwe ka ụnụ anaghị anyụ nshi mana akpake ike ụnụ tụgo ọdụ nshi ka nkụ nshi pakịrị ebe ahụ nshi ka nkụ dị ya. If you are not proud of who you are, onye ga-adụ proud of you anywhere. If you are not proud of your ancestor, onye nwere ike dị proud of you. Ọ dịka abada ọsọ kwara go yiri were machie onwe ha George.
unu na-eme ibe kunu kwuru na ofu ebe ọnwụ bịa ya gbuo unu ebe ahụ achọ unu sụpụ unu di ya mara mmanya na nkwụ ịmara mmanya n'ụkwa ọ ya nwe mere unu ji gossip Chineke anaghị bless unu ekpe ekpere enukpe ekpere a na ọ naghị work yes because unu akwụghị ofu ebe na-agbagharị ka mkpụrụ amụ agbara je ebe a na-ekreti content ya asalachago ụvụlọ everybody chenine ọwụrụ na na-eyi akwa every weekend eje ngolo akwa ọfụọ mana abịa m ebe a iyi akwa na ọgbọ ọsọ anaghị agbado ruo mgbe ife na-achị ya chudobere aha ndere ya nation over here n'ụlọ na bịaziri were dete na egwuregwu dịka ife anyị na-eme ọwụ ife egwuregwu ọ bụrụ na ọnụ nwa bụ otu unu ga-esi egbuchasị the people na-eme na Biafra na-aga n'ihu miropu a mebezie content creator unu ga-eme ya so most of unu plantri onwe unu n'ihe a na-enyegbu isi ụmụ Biafra unu anaghị agba mbọ lukati afọ unu agbacha unu agbacha okpokoro gịnị ka ụlọ na-alụ sakreti enye ka o jezuo onye ọwụ ahụ gịnị ka unu na-emefe living akpọtara unu bịa hie ọmụnwụ nke ịgbahore nsukwa nwanne izu zuru ezuru bịa mụwọfụ nga agba ọsịsọ tọndagbo unu niile n'ofu Biafra ga-abịa the Nigerian nwere history Biafra nwere history unu emekwa na-eche na oje ha abịazi ka unu mewe content creator tọnda agbogbuchagori unu n'orie na ahụ na nkwụ na ekesef Biafra ga-abịa anụrụ ọgụ and the new things is about to form and ọ ga-form Biafra nwere culture and tradition o nwere history and o nwere religion ife niile ahụ na-restore in Igbo ogode because e nwere nri nwee arọ nwee ide nwee ado nwee kasị asụsụ niile dị iche iche mana in Biafra everything stand up nwere kingdom Biafra alo federated Biafra all the ancient kingdom rise ọ na-achọzighị ibi ka ndụ nna nna unu na-eyiri m Hugo Boss na-eyiri m ụmụ nonsense akwa na-enweghị ibe omenụrụ kama jenu na-eke kwuru ọbịa je egolo akwa na-eyi jenu na-akwa ete igolobe akwa na-eyi na-evusasị akwa na akwa ete n'ụwa niile ọsịsọ na netwọk anyị nzachata unu na-achọfụ m nzachata unu na-amabara ka m nwetakwu anybody na-apụta na social media represent ndị Igbo ka ị hapụ ị na-eyi akwa ete ka m hụ ọgụ ka onugbu ị na-represent ya nna ọ bụrụ na unu anaghị dres ka ndị Igbo were na-apụta na social media m ga-ahụ unu niile ka onugbu ka asụgụ focus on jee paaki ahụgo nye ka onugbu already ọ dabago o jego ka o were ka ụmụ Biafra ka ọ dị ya ka o megharịkwa ndị mmadụ anya nna ọgwụ 1 naira ụnụ ahụ anaghị arụ ọrụ ọgwụ 1 naira ga ahụ ọgwụ 1 naira ahụ unu ji emesasị ndị mmadụ anya aka ụjọ anya na ori na ahụ na nkwọ na-eke ọgwụ ahụ ọgwụ 1 naira Ebuka Obi ọmụnwa traditional nwoke dị nwa udude nke kingdom ọgwụ 1 naira ahụ unu ji emesa ndị mmadụ anya ọ naghị arụzi ọrụ onye ọwụ na-ebịara ba ka imesa anya ọtụtụrụ ọla mmasa ga anya wana m akụjasị ọgwụ Ebuka Obi n'orie na ahụ na nkwọ na-eke na-akụjasị ọgwụ teje paaki ọgwụ agụdụbọọla ndị niile ahụ gwọrọ ọgwụ ma nke agwọrọ na nnamụ ya ma nke agwọrọ n'ezi na nkịta na ana m akụjasị ha n'orie na ahụ na nkwọ na-eke na eje ha emeri m ọsịsọ eje m emeri ụnụ emerigo m ụnụ already emerigo m ụnụ nwa Igbo agbara nzọ ọka mma na ị na-arụ ọrụ n'obodo a na-akwụgwọ 1,800 euro ma ọ na-akwụgwọ 2,000 euro ọka mma na ị na-eme ya because isowe ndị social media na paja ahasa gị isi adeba ga-eyuzu gị kwasasị ya Biafra struggle ị na-eso okwuluọla ndị Igbo ọ na-eme ihe Biafra ị na-eso anyị don ọ na-eme ihe Biafra ugobebe ọ na-eme ihe Biafra ife niile anyị na-asọpọtụ na-etiri mgbu gịnaba na-agbaba n'ihu akwụkwọ na-agbarakwụrụ gịnaba ọ na-eme ife Biafra enwe ha na ịhafụga anyị nwa igele ndị a because fa na-eyi ezigbo akwa fa na-alụ mansion na-alụ họteelụ na-eme ihe a na-eti gị n'ihe a na-eme iwerezi anyị nwa wụrụ ndị iji egwu nwanne the worst thing ị nwere ike ime anyị iji anyị were egwu
ị nwere ike ime ibe ọwụ na ị na-eme na onye na uche mana ọ bịazie dị ka ndị agha anaghịzi eme exist ka enye ọfa nsị n'isi or something like that ị mara na ị ga-ata afụfụ yes mmiri enwere ọkara akwụ hafụrụ anyị nwa deje act wa Nollywood ọ kwụsịrị anyị na pull weight ife onye amaghị tọrọ onye ahụ abịa ka akụziere ụnụ nwa ụmụazị ọwa ụnụ amaghị ọwa ahụ soro ọwa ọzọ ụnụ egbu ahụwo nwata buru nna ya ụzọ gbawuru onwe ya n'ọsọ Chukwuemeka eri n'Enugu Agụleri ama akịga omenala anyị 22 over agba udude nke okukoro udude nka nọ n'ime ime na nọ n'ime okukoro eji agba ya na agụrụ agba ya na nka ọ traditional nwoke dị nwa udude nke iji afụ na one prince ị ga-afụ na ife prince ba ji eme igosi inwe na nwere onye anyị na-emere content ọhụ ife anyị nwere ka anyị ji eme ọrụ anyị ọha nwere ife anyị hapụrụ je act ba movie because anyị na-efocus na ife ya hapụrụ anyị na-anụkwa n'ọgụ n'ụwa niile make sure na nke anyị ike anyị wụ nke anyị anaghị eme Nollywood anyị anaghị eme content creator nwa Igbo agbara nze gwa anyị ebe isi na ọwụghụgo na anụ ọbịa na ọwụghụgo na ụmụ anụ ọbịa na-emekọ ibe ndị anyị chọrọ ka ị na-epromote obodo gị na na-adụ mma na ụlọ were fụọ n'ama onye ahụ ka ọ dụ ndị ọzọ because ọ bụrụ data na okenye anọzi omeghe onye na-ehe iti gị pap ihe a join ya ndị mmadụ before you know it anyị turn against ya nwa isi udo nkwọ Igbo ogene Ugochukwu Nobụl Eze Okeke na ndiriko ana m enye ụnụ ndiriko ọgwụ eje m ese ndiri ụnụ ndiriko ọgwụ be anyị ga-abịa zọọ ụkwụ na 11 12 13 isi udo nkwọ Igbo make sure that na ofu onye Igbo ukwu kọntaktịrị m ka nsendịele ya ibe ga-eje kute ndiriko ọgwụ ka ndiriko ọgwụ bịa zọọ ọkpa na udo nkwọ n'omenala anyị dọ ifugo ya na anyị anaghị egwu Ebuka Obi gbua m n'aka ikenga o ji ada o mebeghị onye ji enweghị onye ji agbatunwu m Ebuka Obi ipele mpe a na-agba udo nkwọ Igbo ịbụrụ udo ahụ nwoke dị zụrụ nkwọ Igbo Okeke nwoke dị my great grandfather zụrụ nkwọ Igbo Uwezuoke nwanne nwoke dị zụrụ nkwọ Igbo Aheri nna nwoke dị ọ zụrụ nkwọ Igbo Nwokonkwo ene mmụọ fancha niile zụrụ nkwọ Igbo ọkpụtọrọ ọkpụ mụ nwa na onwe m azụkwuo na nkwọ Igbo Chineke ọ nkwọ be anyị nkwọ ha ịbụrụ nkwọ Igbo ha nkwọ Igbo ahụ udo na nka eke kwuru ọbịa nwaori abụzọ izu ohia to God ife awa ahịa anyị na-azụ ori na ahụ na nkwọ na eke anyị wụ ife ahụ asụgo na a na-adụ mma n'ụlọ were fụba n'ama ebugo ebe a ama ife eji agụ orie were gụọ ahụ gụọ nkwọ were gụọ eke na isi ya gosi ya go ya be anyị ebe anyị si ya fụta ndị nkwọ na-ebu ụzọ gụọ nkwọ ndị na nke agụọ ahụ ndị ekwuru ọbịa na-agụ eke ụdị aka anyị si agụ ya ndị anyị na-ahụta ya ịgụtaghị ya enwere ike bọsị nkwọ gị jewara orie enwere ike bọsị ahụ gị jewara nkwọ so na ije eso na kalenda ahụ na-agụ ya na-adụ mma n'ụlọ were fụba n'ama ya the wisdom from nna anyị ọfịs ọwụ na ịbịara ije enweta mmadụ n'ọfịs ya anyị nwawude nwetara na nkwọ Igbo nweta anyị na ahụ udo na nke nweta anyị na-eke ekwuru ọbịa nweta anyị na ori ahụzọ isi ọbịa ebe a ka anyị si were rise ya ndị anyị agba na mbọ nnukwu were mee ka esi ọ na-ebi ebe ahụ na culture and the tradition of ebe ahụ wụ na-awụ one in town ndị ibe anyị enwe ndị niile zụrụ ahịa ha fa dowere atụ so anyị eji ha hapụ ya mee content creator ma ọ mewe egwuregwu kama anyị ataba afọ na-etinye ego na-ebido ya wanda anyị ga-ebido gide eto the extent anya ụwa ji ebido fụ that mighties ka ọ na-arise chọrọ m ndị onye Igbo ukwu ji eje na ndiriko ọnwụ ka o sendiere m akaụntụ nọmba ya ka ntiri ha ego ji jeje kute ndiriko ọnwụ ụna izie nne m andị ekwuo na nye achọrọ m onye je eje na WhatsApp ma o dele m ahụ m onye Igbo ukwu
no mo nwa achọrọ m ije ndidi ka ọnwụ aha ikwuru maka ya ndidi ka ọnwụ ji agba n'udo nkwọ Igbo hey kete unu jide je pipe wole na aka tụtụrụ chọtọ ya tiele nu nye duka nwa Igbo agbara nzi ife anyị na-eme atọbago ụtọ anyị chọrọ ka i were social media anyị nwa because anyị nwa build that your social media anyị chọrọ ka i were na-promote omenala na ọdịnala Biafra na ọwụrụ na ewu ha dị ka ọbịa na ọwụrụ na ewu Biafra n'ezie ana na gossip mail and they join na ndo chakara alụ na we or chaka hidings promote omenala na ọdịnala ya ndị bido na village unu bido na obodo unu ọwụhụ mba unu ejekwe ha bịa nara m nke be anyị o kwefụrụ bụ na isi na-agba ya kwefụrụ na agbara eze kolo na-achị n'ide egwu eze kolo ọ bụrụ na ewu ọchị ya mgbe njere na eze kolo na-achị na 2021 ndị ụka achị na nụsara m ọgụ ngwa ndị ụka donwere na-eme ahụ unu ka onugwu andị ahụọ na mva ka onugwu hụ katama ka onugwu ndị ụka achị na kwa ahụọ na m unu ka onugwu unu ekwerego ka ọ na-eme agbara eze kolo na-achị na ọdọkara ụdụ ọrụ ndụ nna anyị nyere anyị ka anyị na-alụ so in my lifetime I restore mmụọ niile ndị ụka kụtụ izichara na-agụ ata na olumba na n'ọcha in my lifetime nwanne ụwa ejem egbudu agụ na onye were gburu ogbu agụ ejem egbudu agụ na onye were zawa ogbu agụ tụwado n'elu m ofu ahụ tụwado m ofu ahụ unu ji mara m agụ iyi udude nke kingdom Chineke udo nkwọ Igbo is from udo ezi village ezinifite agụwata kwana akpọ ya isi mbekana kwana akpa mbi ebe ọsọ kwana ya shi ọmaka mewara ụlọ ọ udobe anyị ọ udobe anyị ka ọwụ udobe anyị ebe ọwụ na ọsọ kwara ya shi ọ udobe anyị ndị anyị nwe ụdị people Ugochukwu Nobel eze okeke hai obi nkwụ nwanne nke ewu Chineke obi nkwụ ọfụ nkwụ obi Chineke hai obi nkwụ agụ eji agba udo nkwụ and anyị jekwa agba udo akwụkwọ nkwụ agụ nna anyị short anọ na celebration time mmụọ nwoke ahụ anọtago anwụ ji ebido chabazi n'ala Igbo na mmiri ga-akwụsị izo Chineke na omenala anyị atọka omenala anyị na-atọka shuga ndị omenala be anyị unu ji adụ ka echi na echi anaghị agwụ ndị omenala be ndụ ọzọ unu jekwa adụ ka echi na echi anaghị agwụ gwa na Ebuka Obi na ụmụazị ka ọnwụ and olugo mgbe njije agwa ya na ụmụazị ka ọ atọkwuru nye na age tọjee park na age tọnwa Igbo agbara nze na age ife niile anyị bụrụ na-agbasa nnaba mgbe atọchara mba na age emechaa ha kwuo about respecting the okenye ka a jụọ bara bụ respect the traditional nwoke dị ka okenye nke ya ọwụghị okenye ka ọ wụrụkwuo onye njenje uche mba amara ụmụaka meele gị anụ nwempi ụmụaka mewere gị ife Godwin Amobi Okeke ụmụaka mewere ụnụ onye owu na nwere obodo nwere ndị ichie nwere mmụọ achọrọ nke agbara nze media promote wo omenala na ọdịnala Igbo promote wo omenala na ọdịnala anyị ya ya gbara saga ya je na-eme ife a ya gwawa ndị omenala fa mma itaba ha mara mebe onwe ebe eji agbaziri ndị omenala ya gbaziele ha mana ya dedicate ye agbara nze media ahụ di ya ejekwe na-ene anya n'enu ya eje na-enwe anya enu ọ ife eji tiri ha ndị eze mmụọ ọ ihe eji sendiri ha eze mmụọ ọmụnwa eze mmụọ IPOB Banon so
And then my guide with the guardians of your ancestors. Onye ọwụna onye Biafra nwere village nwe obodo nwe mmụọ maka agba onye abachi ya anara adịa na adụ mmanụ ụlọ were fụọ n'ama anyị bịara ọgụ a ka anyị winu ka anyị nụọ were na maka anyị ji ọdụ ụna so anyị ga-analụ unu na ọ bụrụ na anyị nwere village mana onye enweghị village oibe ka o ji ana ọbe m ka o ji ana onye enweghị village ọbe m ka o ji ana many people anachago be ha form frontier na-edozi isi be ha ịbata obodo ọwụna na ifu na ndị obodo ọwụna akwụrụchago anyị chọrọ ịmụ obodo everybody si awụrụ na o nwere onye na-achụfụ ga-achụfụ n'obodo unu irezi ala m ka anyị bịanyere onye ga-aka gbanalụ oge na village unu Maazị Nnamdi Kanu alụlụ great job and o mechago every down thing amaghị na most of unu anaghị aghọta ife Maazị Nnamdi Kanu preachiri most of unu because ọ dị unu very difficult ime naghachi na otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa ọgwụ ka Ebuka Obi ji jidede unu ọgwụ ka ndị pastọ ji jidede unu ọgwụ ka ndị wa Christian ọgwụ ji jide unu obey the simple instruction naghachi na otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa unu chọrọ ka m pịaba unu ụtarị unu chọrọ ka mbido ọwụ unu ka onugbu ka onye wee Ebuka Obi unu ejighị ja anaghachi otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa onye wuje park nna nweta ndị jos one day m ga-akwụsị ọrụ nnọta Naijiria eji m agbachi maseme bọda gbachi isi bọda niile ọkwa nweta ndị atụtụrụ mva lieve ka lieve eji m eri unu eri o oduhe eji agwara nya choose date time and venue ya okweghị choose nnọta na ọ na east gold meje na anọtago na east ya bịakwa ọgba na Lagos unu mụ na-esi agbagharị bụsị nga nwa nọta Naijiria ahụ mitie ga-Ebuka Obi agụgbuola jee pak ọkwa wụọ ndị ọgụ m na-adụ ka ebe a mụchara ọkụ because ọwụ nsọ m na-anụ dị ọgụ nna etigo ofu ọkpọ ị ga na-anụ ọkpọ dụgasị iche iche ga na-adago na ntị onye ọwụ na nugoro ọgụ uti traditional nwoke dị mepee ọnụgụ gwaba ife pụrụ n'ọgụ ahụ Ebuka Obi is God sent Nnamdi Kanu wụrụzie onye Nnamdi Kanu is a God sent o meghị onye mmegoro ibe Nnamdi Kanu mere many people emego ibe Ebuka Obi mere o meghị onye megoro ibe Maazị Nnamdi Kanu mere Nnamdi Kanu gara more than 8 countries in the whole world na-aga visit ụmụnne anyị na-aga visit ma nna unu eti ikwe n'aka saịdị o metụgo onye bịara n'ụgwọ ụlọ naghachi otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa so all God sent wu nke Nnamdi Kanu ọwụghị Ebuka Obi yes Maazị Nnamdi Kanu ekwuchago okwu niile hafụ ndụ ji abanye egwu ndị mmadụ wayo o kwuchago ife niile gwa unu simple instruction ana m respect all those people naghachiri otu ha si ebi ndụ tufu ndị ọcha abịa yes ana m respect those all those people just ana m eso Nnamdi Kanu mana ha anaghachibe otu ha si ebi ndụ tufu ndị ọcha abịa ndị ahụ ndụ na-egbuchasị the IPOBs ndị ahụ ndụ na-enye anyị nsị ndị ahụ ndị ọjọọ nọ among us ndị people na-alaike ha Maazị Nnamdi Kanu ji gbabara n'ime unu ụka fọm gasịa their own frontiers ifeọmụ eze obi ọdịna gịrị ka Ebuka Obi medorogo shai onye ahụ nwanne m nwaanyị nne be anyị mbụ eji ije isi ọtụ nne hapụ ọgụna ịnọ ọwụhụ ụnụ anụnụ ụnụ etiri na aka saịdị na anụnụ ịnọ ibe ọmụba anyị eze obi nne ga-adụ ka echi ma ụnụ ka nna anụrụ ọgụ ịta anụ ọkụkọ ịta ukwu anụ taa rie ibe ọwụ na ị chọrọ iri nne be anyị
onye kpara ya ha esi ya na nwanne traditional nwoke dị ka ewe ọnụ ka nna anụrụ ọgụ Ebuka Obi bịara ka o tiri Ebuka Obi bịara ka o mebisiela anyị ihe chai nne ọnụ ka nna anụrụ ọgụ ọ bụrụ na anyị na-achọ onye anyị si ebi ndụ tupu ndị ọcha abịa ịfụ na ụmụnne ji amarakwa nwanne ya at least ya enwechakwa ebe a na-ahụ ọka bụ ebe a na-abịa ụwa mgbede na-ata ji ahụrụ ahụ ma ji eghere eghe ma akara ma plantain na-enwere aṅụrị na-ekwe haleluya n'ime enigwe because be anyị wụ kingdom of heaven ifugo na yes ise Ibeọma Eze Obi ise maka mere anyị bebi ọkụ Germany Simone Kowele hey nna ya bagana Simone Kemole Simon Kowele Owele dị n'Imo steeti sajụda m ka Owele dị n'Imo steeti iluo n'Imo steeti capital Owele so anaghị azaghị Simon ka Owele ewinugo m ọgụ a already ha ga-aga Adịgwu Ọkpara Chineke Adịgwu asị eje mmemme gị ihe ọjọọ Adịgwe ichekie mgbe ndụ na ụmụazị mgbe anyị ka na-agụ akwụkwọ ọgụ nwawo onye nlaikiri too much akpaghị m ife nji like gị nnukwu because esi mbụ na-ejebe nnukwu mama anyị ndị ọrụ nwawo ndị nne m ochie ịbụgo ya na ndị ebe nnukwu mama anyị be mba ọnụ ana m esi saịdị bụ ụnụ were ya gafe ma Adịgwu Ọkpara ba Amuche Ọkpara ma ọ bụ Nnaeme Ọkpara ndị bụ Ọkpara niile alaikere m ụnụ mụ na ụnụ ejeghị eso okwa ndị meghị onu o siri dọ na ma ya agenda na m nwere ike ịnọkịta jeme onye bụ Ọkpara ife ọjọọ ọwa asị ife ahụ ndụ m laikere too much mụ na agụgụ kọkwuru akwụkwọ ndị o metụbeghị mgbe ndụ na ụmụazị akparịbeghị m Adịgwe before ana m anụ ọgụ anụsabeghị m Adịgwe be anyị ọgụ Chineke nne ndị na-ihe ọjọọ ọwa m mere ha gwa m ka eje m ayọ biko eziokwu ka nna agwa ha o mee ihe ọjọọ m mere Adịgwe Chineke ọkụ onwebeghị onye nọrọ ya baby ọkụ is I will explain check-up boss for you chai ebe ka egoro akwụkwọ agụrụ m akwụkwọ na community primary school Isuọhịa efugo ebe a ọka ha ka ngoro bụ na Adịgwe begoro ife awụ ndụ ishọdụ nnebe anyị o mee ife ọjọọ m mere ha jos gwa m eje m ayọ biko ọkwa na ọrụ nwawo ndụ ji awụrụ ọ bụrụ na onwe onye nsi kofube asị na nweghị onye na-agwa m okwu manụ emere ndị ji ahụ gwa m okwu manụ iso na one of them Adịgwe be anyị Chineke Adịgwe o mekwaghị onye afụta ihe gona Nkechi Ọlafụ evolo gona Nkechi Ọlafụ ejighị m ụnụ na-agba etipule ejighị m ụnụ na-agba egwuregwu ọnụwụ nne m ochie na ụmụazị discovera m onye ụnụ wụ na ụmụazị so evolo Nkechi na gụnwa ejighị m ụnụ egwu ndị enweghị m ike iji ụnụ gwuo egwuregwu ọ since e bịaziri ya na-akpọ traditional nwoke dị ka unu ji nwayọọ distance cha onwe unu from me mana omeghe onye ọzara side bụ ụnụ omeghe onye ọzara side bụ ụnụ nwere ike ịkparị rubuko bido bụ Ọkpara na-ekwe gbedaba mụ na ụnụ nwanne mụ na ụnụ niile wụ nwanne ịbụrụ side ilu ha n'ihu unu ụka na-egbeda unu niile ji my respect ya na m respect unu ụzọ ahụ na-emere m ibe ọma iwọchịkwa mgbe m nọtara 2021 estage kwere m people na that is the same road
na-aṅụ nkwụ na-akọgasị ya akọ dị iche iche ọ na-atọ m because ebe a wụ nwa ụnụ ka nwụ igwe nwụrụ onye na-ego ka eburu jee paaki na Ebuka Obi pa amaghị onye bakpararị m ga-eyife egwu jee paaki che na o nwere 260 something thousand followers na o ji eji enụsa nwume ọgụ nwanne eburu dati 260 something thousand followers ị nwere ụbọchị ọgụ ị ga-agwa gị dabe elu 200 m ga-agwa gị dabe elu 1000 people m ga-eme 250 something 260 something thousand followers of J Park ebe agaghị eluzi 1000 ọkwa ịchọ ọfa ka anụ ọgụ ogbe onye ije ahụ Chineke ihe mmụọ ka anyị na-eme ọkwado ọ maka ndị Igbo achọdụghị ime onwe fa identify with ife fa nwere bebe nna ya kpokọrọchago my own mara onye nwụ J Park m ga-eme 2000 ọkwa ndị mmadụ n'anya faje na-afụ na ị nwere 2000 faje na-afụ na ị nwere 260 something thousand followers mana olu ụbọchị ọgụ ịchọ those people ka ha bịa n'ụlọ gị ọgụ ha agaghị elu 1000 ị ga-emecha baba ishọtụ the last program ị ga-emewo ịkparị your followers ị nweghị ọdị ọgụ nne ọkwa nna agwa gị ibe na-ede ya ede because ọ wụrụ na ọ bịa ha na mmezu ị gwa na ọwụ m nwa traditional nwoke dị o si na udude nka mmiri were pụta ụwa ọ maghị onye ji anafụ nwunye anafụ because ọwụhụ m mụrụ onwe m udude nka nọ be nne m nọrọ be nna m ije ebe a mụrụ esi m nne my mother ude egbo na ebe ahụ Chineke jee panti Ebuka Obi ọwụ na-eyoghị m biko kịta agwara m ụnụ na onye nwere one day that day yo biko ịhụọ m ụzụrụ enya mbe enyekwa gị anọda 24 hours Ebuka Obi ana m enyekwa gị anọda 24 hours tata na echi niile ọ wụrụ na eyoghị m biko from tata ruo echi m ga-emere gị video from Holland and ebe a ka m ji anọ kwatugo ewerego m ntutu isi nta today city juru eju ekwesịrị m ịnọ na city ya juru eju mana anọ na ya dị ị nweghị ike ime eme ibe na afri Ebuka Obi m ga-akwatugo anakọ m eme nche nwa mvụ ezi m igwe ka ọfọ ghara igbu m eje na international criminal deity nọ na Amsterdam makwa ego ọkụ ị na-egosi anyị nwaanyị onye ọcha akpụrụ akpụ challenge m ga-esendịrị gị nwaanyị onye ojii nọ n'osimiri onye makwa Ebuka Obi onye jekwa abịa ịyọ mbiko echi werekwe nwa ya ọkpa Ebuka Obi na-enyego nye 24 hours to apologize. The ending of that 24 hours will ị ga-apụzi na eze nwaanyị nọ n'eko osimiri na-ajụ ọjụ ụwa niile omekwaghị onye ọ naghị ajụ ọjị kwa na Holland ka enwere international criminal court fọndụ na-eje ụka fọndụ na-eje court adọkwara anyị nwaanyị onye ojii na-ajụ ọjị the whole world fọndụ na-anaghị eje akpọ polisi ị maghị ibe m mere Nigerian gọọmenti ị mara ya ịkara ije na ya asụfa n'ọmụ mana nke a aka ji ọhụọ ife sidachi izu ọhịa bịa nwoke gwa mbọsị ya na-agwa nne nwaanyị abụzọ ka ijekwa agwa m eje m ahụhụ ka onugwu ọkụ eze mmụọ be anyị ihe a ndị mụrụ traditional nwoke dị nna anyị ọhụm onweghị ife ndị mmadụ ji eme m mmụọ ọhụ ejego obodo oyibo so gwa m mgbe a na-agba nne nwaanyị abụzọ gwa m mgbe mere m operate mgbe a na-agbagasị mmụọ ka ọwụrụ ọkụkọ ba na-anwụta
ko na uru ko no na cho he to ko kom no shaking 26 November ogere na nne nwaanyị abụzọ 26 November ndiriko ọnwụ na enwekwara ebe ndiriko ọnwụ ji azụ ọkpa n'ana eje m ese ndị ndiriko ọnwụ achọrọ m ị na-ese eje m eji ndiriko ọnwụ ji udo nkwọ Igbo eje m eji ndiriko ọnwụ je nne nwaanyị abụzọ to God eje m eji ndiriko ọnwụ ji udo akwụkwọ ebe ọwụ na emere m invite menụ m invite na eme ese ndị ndiriko ọnwụ na ndiriko ọnwụ agbịrịgba Chineke ife anyị na-anọ n'egwu nchechefu anya eze mmụọ kenele m agwụba ọha ama kenele m eze talụ kenele m udo abụzọ kenele m udo ọzara kenele m udo egbo kenele m nne nwaanyị abụzọ ala na-azụ nwa kenele m agwụ nne nwaanyị abụzọ anọkwado m shai kenele m ezume chọtụ weta ofu ọjị kenele m ezumezu ohu mmụọ na nnụ mmụọ nọ n'izu ọbịa wafụ dị ọjị wụsara ha ebe ahụ ọmụ wụ traditional nwoke dị nna anyị ọmụ mụrụ onwe m ọmụ kere onwe m ọmụ kwuru so nwee m na 3000 years of history mba nọ so na m gwara ụnụ ebe ahụ ana m respect ụnụ niile n'ofu because anyị niile ka m nwere na that 3000 years of history menye ka ọ wụrụ ife ọzọ ibe ahụ ka anyị nidere anyị nidere politicians akụfecha o ji adala awụ fancha niile ji emecha na dance too na-ekwu omenala na ọdịnala anyị our ancestors sọsọ ibe ahụ ebe a ka m chọrọ ka onye ọwụna na-ekwu pakwube ha na ya achinye ya m aka enu anụchago m ọgụ nne nwaanyị abụzọ duiri m anụchago m ọgụ udude nka duiri m anụchago m ọgụ ndị ichie ebe anyị duiri m ga-anụ yes nwanne anọghị n'Europe ntọ ọgụ anọghị n'Europe mana igu nwa ọsọ gologo yiri Hugo Boss ma Calvin Klein ije ha abịanwu hie mana anọghị n'Europe because abịara m ime special assignment ka nsaị nụọ mmụọ be anyị dozie isi ebe ndị ana m edres kaba ị nweghị ike ịbụ ka ndresịrị ka onye ọcha awụghị m akpakara dị ngwo ma adị m proud of my ancestors so anọghị n'Europe anọghị n'Europe mana ime nwa ofu ife ndụ nkịrị nka were mme apụtazie m dresị ekago mekwazie ife ahụ ama m ife m ji eme ife ma ọ dị ka ọ dị chip mana mgbe tara ya emenwuo one of it amara na ịmara na ọ dịka ga ewu na-eme ihe jee gụọ history background bido n'isu ọbịa gụrụ ya gbedaba ekwuru ọbịa gụrụ ya banye na nka gụrụ ya gaa n'olu mba na agụọta na anọ ọcha ka ị mara onye na-akparị gụọ my history pụcha ọkpụtọrọkpụ n'ebe ahụ ị mara na enwere m respect awụghị m onye ị ga-akparị anyhow enwere m history and I strongly defended the history were na-eje ma Belgium were na-eje anywhere gụnwa bụ Bible ya ndebe gị ịnata nwụrụ ọkụkọ mgbụrụ akụ ịnata nwụrụ ọkụkọ mgbụrụ akụ unu bụ Bible mụ evu m agụ iyi udude nke vukọrọ ife ma m bivere ndụ eke obodo gbakwuru ọsọ sef ọ na-eme ndịrezie ka nwa Igbo agbara nze vụta n'airport asachịkata m nna amana m drezie ka my ancestors gabata n'airport a na-ekenezi onye ndị niile a na-asachi ma na-ekene m na-akwari m ugwu a na-etu m afa ma na-agafe Chinekele disney discover ife ya ka m na-emezi nwanne ịchọọ inwe respect drezie my traditional nwoke dị omeghị onye ga-atụfuru gị ọnụ agana ndị n'ọdịsi aviation ministers ma ife niile a na-asara utugu mana drezie ka nwa Igbo agbara nze ma ọ drezie ka Simon ebe a ịtụọ Nigerian passport ma ịtụọ paspọtụ ndị Afrịka ga aha ibe onye a ga-esi ahụgụ ka onugwu nwanne ama m onye nwụọ since nna anyị ejere m Cameroon kpọtais yiri ibe aje ndị ajide mkparịcha na Cameroon olu mgbe nna ana ndresie ka traditional nwoke dị kpụrụ ogbu mmehie na-agazi ka ha disgrace kwa m again na onye ọwa na bufụta respect a na-akwari m ugwu
igwe na-ahịa ebe niile igwe na-ahịa ebe niile mbata na ya Skipo airport Holland na-akwari m ugwu nkwata ọsị mbata na France airport na since 2016 m gained my respect back ijere hapụ ka na edres dị ka m Igbo agbara nze ndị oyibo aka m ji du ebube ị na-edresi ka m Igbo agbara nze ọgụ awa onye izi dresịrị ka m Igbo agbara nze many people na-ehu ka ogiri ohuru n'ofe on a daily basis mana many people a na-find ha on a daily basis so ndị a chọtara wụ ndị a na-edresi ka their ancestors fa achọtago onwe ha ndị lọsụrụ alọsụ wụ ndị aka na-edresi ka papa onye ọzọ na-edresi ka nwa onye ọzọ nwanne onye fụrụ mfe agba na ndị Igbo na-eko ya akwado onu ndị onye fụgoro mma na onye awa onye Igbo na o ji ife ya n'aka ya jiri nke a ka o ji ya communicate with ndị ichie ebe ha ịgbanye nkwụ ebe a kịta mara na ịgbanye nkwụ a ọkwago na ndị ichie ga-aṅụ ya ị na-aṅụkwa ị na-enyefe nke maka ịgbanye na kọpụ ndị ichie so ụmụaka mebere ụnụ ife anyị nọ na celebration time Ebuka Obi ịdara ada ịkpata ikwu okwu enuwu ya n'ala Igbo akụọ gị ihe jee paakị ekwuziri n'anya ife Biafra na oshi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ ofu ugboro ka ife ji eme nwoke ọ mara ife osisi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ ọdụ ọhụ nke izizi oje ha adụghị nke ugboro na-abụ ọ na-awụ nwata aṅụgbu nwata ofu okporoko ijiji ya na ọsọ a na-eme jee paakị oge anyị nyere ụnụ trọst na-efolo ụnụ n'ụdị na anyị na-enwe media mana anyị ama ha na media ahụ na a ga-emecha goro media ahụ ọ na-anụsa anyị ọgụ many people emego ya ewere anyị build page werezie page ahụ turn against us ọ gaghị emekwa again it will never happen again ụmụ IPOB ụmụ Biafrans osisi anaghị adụ nwoke n'anya ugboro na-abụ jee paakị ya meziri n'ahịa ndị mmadụ fọka dia we see no justice anyị esighị anyị afụghị any truth and any fair play n'ihe jee paakị na-eme so jee paakị ejizi n'ahịa egwu ọnụ nwa na-asabotaji anyị ụnụ na-awọk with Nigerian police ụnụ na-eji Nigerian escort akpagharị n'ime Zion minista ụnụ na-agadi ya suo uwe ụmụnne ụnụ imi pụta pretend na ụnụ na-eme ihe a so ụnụ pretendizine mgbu ahụ si n'akụkụ tụwa anyị amarago ndị gbara dị mgbo ibe ahụ na-esi n'azụ eme anyị na-suspect ndị ọzọ anyị amarago ndị na-eme deten this time around onye ọwụna jidere gị na-aga ebe gị kịrịkịrị ọkakwa mma na imewere content creator gị mewe plank gị je na-eri nri agụta ọkụ ị na-eji nri awụfu ị na-eri be ndị mmadụ hapụrụ anyị ihe anyị na-eme were ezigbo abago gwa m ike zawala din ka ike zara tana were ezigbo abago kwuo ya awụ m onye isi ọhịa onye akọrọkwana so were na ndị ọzọ gị na ịma dia village nke ahụ nsogbu adụ ị nwetakwu onye ji asị gị ndị esi na ọmụ onye a na village ọmụka ụnụ na ụnụ taja anyị n'azụ ma ụnụ wuti fake name no akwụrụ m wuti my real name and enwere m village ana m akụ na my village so anaghị m ahide enweghị netere nna hide anaghị m eme entertain the 419ers ị na-eso m igbere your real name amara your village yes amaghị m village other people mana ama m my village and everybody m onye nwa because anaghị m ebi ndụ m ka m hide yara ya anybody ka m nwee ike isi oye ndị ọzọ na nzuzo no
nwoke dị azọwara gị ụzọ nawara n'enigwe sef nọrọ n'enigwe ahụ gba ya ọkụ na-egosi ya ụnụ na nwoke dị ejego fa and ebe ahụ nwoke dị si olu mba agụata na anọ ọcha o jire nwayọọ chịkọ omenala na ọdịnala fa niile ahụ ọnụ. Omenala anyị ejego viral, omenala anyị ji eje America, omenala anyị ga-aga Enuwe. Ịnakịta afụ na omenala na ọdịnala Igbo gara viral ọkwa omenala agụata na anọcha agụata orumba na anọcha because ife niile awụ ofu obodo before egburiwe ya si na a na-eke steeti mana ba ncha daidere n'ime Anambra ifugo ebe a. So omenala anyị ejego ụwa niile. Achukwu ekwuru ọbịa ejego Holland, oji ọnụ ezinifute ojego America. A lot of mmụọ be anyị even self this year Chineke kwado ibe anyị na-akwado ka emechagoro ike a na-eme na village aja emecha ya na village aja asụ anyị mechibezie na ahụ n'obodo ebe ụnụ nọ ejefe ụzọ zụọ ya na village asụchazie na village esendiela anyị na diaspora anyị na-emechi afọ ị ga-afụ ya nụ tọkwa na Zion go na Ebuka Obi tọkwa na ebe ụnụ na-ahọrọ ndụ mara goro ibe ndụ mara ibe ga-aka ụnụ duka this time around. So maka mere ụnụ ụmụnne ka njekwuo ọrụ ọkwara ofu ọrụ nje alụ nrụcha ọrụ ahụ ejewara Holland echi ma nwanne echi. Ebuka Obi o nyere ngụ 24 hours to apologize to traditional nwoke. Jeff Agụgbuola 24 hours to apologize. J Pipe 24 hours to apologize. If not, ịbụrụ ụnụ na-atọ m ga-eji unu na-atọ je Holland and m ga-amakwa ya unu somewhere and onye abịakwana ayọ m biko echi onye ayọkwana m biko na ọwụ na mmecha ibe nji maka ya eje Holland mmechakwa ha na ya omekwa onye na-ayọta nya na biko olesi eje ma agwa gị ebe nji atụ nwunye n'ime mmiri ịdakpu ha n'ime mmiri ahụ fụta nwụọ mara na ikara aka. So maka mere ụnụ ka njerie n'isiri Ebuka Obi 24 hours to apologize to traditional nwoke. If not, ị ga-ama my history. Adị m ga-etitọkọ gị and ndị niile ji microphone edeceive ndị be anyị. Ife m ga-eme Ebuka Obi after Ebuka Obi ọ ga-asakreti beto ụnụ nwa ka anyị marazie na onwe ha mmụọ nọ n'elu ụwa ka anyị mara na ọyọ nọ n'elu ụwa jos ideceive ụnụ ka anyị mara na o nwere ife na-eme ihe anyị mara na o nwere something ndị nọ ka anyị mara ndị enyere ikike ịkpaze ime date nke ọrụ ka anyị mara ndị mere something ndị nwere powers. Ebuka Obi kpofutakwa power ga ahụ maka ọnwụ na ikpofuta ya nna m ga-akwụgụ ka onugwu. Ana m eje Holland m ga-eje Holland ka nje na international criminal deity na nke eze nwaanyị ojii gwenu achọna ọsọsọ unu na-evutere anyị nwaanyị onye ọcha be anyị na worship ya ngaba atụgụ na nke nwaanyị onye ojii ka ebe nwaanyị ojii ahụ ga-eme gị Chinekele. Ebuka Obi, I am about to change history for you. Onye nụsara ọgụ wụọ ga ụhụ nwa boy and a na-ama ebu ego were anụ ọgụ ego niile nna akpa n'obodo a wee ga-eji anụ ọgụ ife niile nna eme n'obodo a ma ebe nna eje edekọ ya afa m ebe eji anụ ọgụ nakọta na challenge ndị nọ na Europe ndị nọ na ndị NATO country mụkwa ndị NATO mụkwa ihe NATO nwanne ana mmemme noise ana mmemme mouth anọ m na NATO country. NATO stand for one for all for one. Mo ihe NATO anyị nwere na NATO country Chineke nwa amadoghe onye amadoghe ihe anyị nwewo NATO country. Ịnakọta na challenge traditional oke dị okwu ka ị na-ekote because anọ ife asị nọrọ na NATO one for all for one. So mgbe ọ na-achọ traditional nwoke dị okwu ị na-achọ ka ndị nnukwu mmadụ ndị nwere ego n'obodo a ndị ike ndị ka gị ike ị na-achọ ka ha tatụkwatu ogo because unu na-eje unu na-eme Christian religious knowledge okpuchigo n'anya ọdụnụ ka traditional nwoke dị ọjọọ sị na ọ na Germany onwe ha anybody onwe ha any connection onwe ha ebe o belong. Nwanne ibe anọ na NATO country and eso awụ NATO
one for all for one. Ndo shiri ike ndo ka unu ike enweghị ike ịhapụ ndị echighị ike among them ka unu marginalize ya ma ka unu mee ha ife ọjọọ. Omeghe ọdịka ife anyị enweghị. Omeghe ọdịka ife anyị na-enweghị. And asọla ndịrị m onwe m wute ndị gara school. O medịghị ka ị ga-eme m intimidation because na agara m only primary 6. Asọla ndịrị m onwe m wute intelligent people. Ma lawyers, ma police, ma customs, ma politicians. Mongo ho diki be ma surround ho ngam wuti here. Boko ebrim na university, ebrim na student house. Make ya baka yung borogo wuti students. One of them happened to see my future and everything. Ogolo ihe anyam. So it is in everything na my brain. Na store ya here. Na that brain we here. So Ebuka Obi je pipe anwere ibe mere nji awụ nkote okwu nche na ọ ga-asị m onye tiri na maka ọgụ a nkotere wute unu nwa omeghe onye nchọrọ ka ọ sponsor ma ndị omeghe onye nchọrọ ka o tie aka nakọtawara ndụ mmadụ ego jenu gowe ndị ọdụ unu ka ha onwere ndị ọgụ m ga-apịa ya unu sọnsọ memenwu ihe ma na ọwụ traditional nwoke dị nwurude nga kendom Ebuka Obi ebe ahụ njere kutu odumeje ka nne ejekwa eje akutukwago ibe ahụ nji kwatu odumeje ka njije akwatugo ọsọgo je gote je park igote ndị content creators niile okwuru ọla ndị Igbo ajụọ n'ụlọ apart from content creator gịnị ka ụnụ ọwụ na-emegide Facebook so na agaghị emezi content creator because ndị Igbo ji ya na-egbuchasị onwe ha ene ihe ụnụ ga-emezi emewe echi maka ụmụ nwaanyị ndị a na-awapụta evu ha ike gbaa ọtọ kọọ ofe ife kparịa mmadụ kwa nke a ma ife a ka ị were nweta view ọ bụrụ na akwụsị ime content creator akwụsị create content gịnị ka ewu ifugo ya na Ogechi Okeke wọtọwọtọ zone Chineke nne Abraham Shoto I don't know Ogechi Okeke njaka ọ bụrụ na ị nwere ike inyere traditional nwoke dị aka mgbe traditional nwoke dị chenụwa agwụna nne ewu mmadụ ọ bụrụ na ị ka nwere nwanne sef eji anụ sef ọ bụrụ na ị nwere nwanne kanụ single nne eje m anụ onye ahụ to God who made me and you because nga anago dọkịta ga-ahụ nke onugwu so achọghị m ịga nago ọ bụrụ na ị ka nwere nwanne do single eje m eti ya akwụkwọ in fact mention that name my brother that name carry power chai Ogechi Okeke wọtọwọtọ zone nna ala krema ahụ agụ a kwụwa ka onugwu onye investment of Ogechi Okeke njaka onye ọ na-ejere ka o mebie ya Ogechi ga-afọ ya ka onugwu kemgbe Ogechi were ego niile ahụ nye m nna ego ha agwụbeghị agwụ and onye owu na chọrọ ka ọ gbarie ego ahụ Ogechi ga-afọ ya ka onugwu ejekwara m ekwe ka agbarie dị ego Chineke Ogechi kemgbe ị nyechara m ego ahụ ego m anaghị agwụzi agwụ chai nna go na amaghị m ebe unu si weta ego ahụ unu nyere bụ unu enyecha ha na ndị ego dị ego anaghị agwụzi agwụ Chineke jee paaki Ogechi na ama nyere m ego ha nyechara m ego m ekwesịghị agwụ ọlụfụ unu ana ọlụkwa unu ana ọlụfụ mkpa ọkụkọ eziokwu ka nna agwa unu Ogechi nyere m ego ya na amaghị m ebe basi weta ego ba nyere m fe enyecha ha na m ego ahụ nna ego m anaghị agwụzi agwụ mana ofukweghị ibu nnukwu ka ego mvute mana ọ naghị agwụ ị nwere ike rigide 10 naira richa 10 naira igwetakwa 20 naira Chineke Ogechi Okeke wọtọwọtọ zone nne
Oworo na nnotara go oworo no mo no go ngeme ge enjoy too much because ume nwaanyị ji akpari ya na free iji ahụ ya ka onugwu even ụmụ nwoke bịagodo nwere ụfọdụ ụmụ nwoke iji echi ọnụ na before ma abịa so energy m ga-amụ over iwu great queen I like ring too much and then I like katana hego eje m na like ọ bụrụ na na-awụ mmadụ bịa ọbịara mmadụ ụwa to God eje m abịara gị ụwa in fact iwu ezigbo mmadụ kama ọ bụrụ mbịa ada m ejere gị ozi izigodo nwa gị nke ọzọ okwe ha eje ada m ejere gị dị ozi na-eje agbatara gị mmiri na-asụrụ gị akwa na-akwakọdọrọ gị ife iji ejishi nri na ọ bụrụ na isibe nri ana m ejere gị ozi na kitchen na-emere gị every damn thing people na-abịa ụwa just for imere mmadụ ife ọma because onye ahụ mere ya ife ọma n'ụwa ya nke ihe a o decide ya ka ọ bịa ụwa ka o jee mere onye ahụ ife ọma so one of the good people hapụ ife ndị Igbo na-eme character assassination ọgụ nwawo onye izizi n'ọrụ na social media na-ere ezi ego na-help people before okwulu ọla ndị Igbo before ndụ mmadụ efuzie na ị na-emedete ha mụtara ya from you anybody na-eme kịta NGO ma ọwụ organization ma ọwụ foundation ibe niile awụ ha mụtara ya from you ọgụ nwawo the first person yes ọgụ nwawo the first person ị na-afụ ụzọ n'oge mana ndị be anyị gbu emeziri ya ha ebido mebe character assassination ka ha zuru your character ebido kparịba gị gwaba gị okwu ọjọọ oge echi na-eme nke a amakwana me ayuzukwuru that time until the same okwu oge echi ya hepụrụ m nwa mgbe chai onye ọwụna ji achọ oge echi okeke njaka okwu etie nge ha ma n'orie na agwụ na nkwụ na-eke titọkọ onye ahụ na-akụ ya onye ọwụna na-achọ oge echi okeke njaka ana m akụtọkọ onye ahụ Chinekele ọkwa ihe oge echi mere m na-enwe m ya isi ọdụ ndị ihe egwu eji agụrọgụ ka a gụọrọ ha egwu were mechie program a chai Chibụzọ Christian ide mmiri ọmaka mere chai Ike Chukwu Nneji Nnaji ọmaka mere chai oge echiwe ezigbo mmadụ ya na ama fa mere m ọgaranya mgbe m enweghị olileanya o nwere egwu ha na-agụ olileanya dị chai ịma ama ha agụ egwu ahụ mana oge echi ha mere m mgbe m enwezighị olileanya were dịkwa ibe na-egbu mmadụ n'ala Igbo small thing ibe na-egbu mmadụ n'ala Igbo small thing and ibe na-azọkwa ndụ n'ala Igbo kwa small thing onye ego gburu na akaụntụ ya ndị onweghị hope means of ịkpata ego na data Nigeria ọbara agwụgo ya n'ahụ inweghị business na Nigeria isi all the way from another country bata Nigeria ego agwụgo na aba ibe a na-egbu mmadụ iziri and omeghe onye ị ga-anata many people nọ ntị nalarie ịkọchara ha evrie ga gbasa ozi na village nna onye agwụkwa na ọkwa bịara na m ego ọkwa bịara na m ego ọkwa bịara na m ego ọkwa bịara gwa m onye aka a ga-esi ebusa your news onye ọwụ na ịgwachara ifu na nwere ndị na-eji ekwu gị okwu n'azụ mana oge echi okeke njaka na ama fe kwedo ka anybody call anything about me hara eziere m nnukwute ego tiri nye na akaụntụ m oge echi okeke njaka olileanya dị gị na amaga bọnụ olileanya dị ụmụnne m olileanya dị oge che na olileanya dị gị olileanya dị ụmụ Chineke olileanya dị ọ dị m ka mbewakwa olileanya dị ọ dịkwa m ka mgbawa egwu olileanya dị oge chi okeke njaka olileanya dị
Gina Magabon Olilanya Chai na afọ mụọ egwu a tini ebitin Olilanya de ụmụ Chineke olilanya de Gonye na-enweghị okwukwe olilanya de Gonye nọ n'ụlọọgwụ olilanya de Gonye na-enwezighị olilanya dịkwa Gonye na-eche oke echiche olilanya dịkwa olilanya dị ụmụ Chineke ejikwana na emekwana ekara m igbu onwe m na that period mana olilanya dị so ejikwana critical situation ịnọ today ejikwana condition ịnọ eluzukwana hope na olilanya dịkwa Chineke jekwa eme ya ọ nakwa eme ya ọkwa n'aka mmadụ ka o si eme o mekwara m nwere pụ n'anya nwere na-ekwu na olilanya dị oge enweghị olilanya dị o kwa n'obe agụ nkwụ agụ Chineke ọkwa n'obe agụ nkwụ agụ oge echi okeke ụbọchị ị ga-adọta n'oge obe agụ nkwụ agụ a ga-eselebrate to God who made me and you ọ bụrụ na nna Emeka Luchas Okorocha to God eme akpụ oge echi okeke njaka akpụ n'obe agụ nkwụ agụ Chineke uche mba amara nwa ahụ dịzabụrụ sọba akọled ifuru oge echi ya ọkwa kwen ka ọ wụzi ọ kwụsịgodu ị na-eme ihe na Facebook onye ahụ echiko oturukwe n'ugo Chineke oturukwe n'ugo ọkwa ugo ka ọkwa maka nke nọ London si na ọwụ ugo bebụ anụ onye ọwụ na ugo mana anyị ma onye wu ugo oge echi eturugo ugo oge echi wu ugo chai nne egwu a ngologo a ka gụnwa ka m fọmụrụ egwu a awụme compose ana m compose egwu were writer ụbọchị nje aba na studio fanye don Oda day ka m ga-agwa anyị don va nọrọ ana na ife aba na-akụ awụghị egwu m ga-agwa onye nwere bọsị owu na ma flavor ma ife niile hapụ ma many are talented but only those who ndị ọ na-esi egwu ya nice voice my brother awụrụ na-egwu ka asụsụ kọba na ewere ekọta ego nwanne m baya music industry m ga-eme ka ego dị ya asụ na ọsụ ndebe atịkụlụ nọ ide atịkụlụ ka eji akpata ego nwanne m bata na writing industry m ga-edete ego Chineke blessed him from the beginning of the town were weta n'obe agụ nkwụ agụ o mee ibe ọwụ na ndị obe agụ nkwụ agụ kwuru sụ na ibe awụ ibe ba n'idiri na ba nweta ha n'ibe a na ọdụgorobe na mma nna aba ga-enweta ya mana the problem of ndị obe agụ nkwụ agụ fa amaghị ibe ba chọrọ Emmanuel Tochukwu ọmaka mmebele na orie na ahụ na nkwụ na eke onye ọwụ na kenele na oge echi okeke njaka ya na amaga mbone Biafra maazị ọmaka mmebele gị chai if my people will only dictate their problems, it will be solved. But why my people have too much problem? Because where their problem is coming from. When can dictate their problems. It dictated my own problem and they solved immediately. And them people no, it won't make anybody so because I'm gonna go my problem. Ne focus there. They do this even. Ona form monumentum. Omenala na Ọdịnala Igbo. Nye m atịrị ọgwụ, nye m ndịrịkọ, nye m egedege, nye m achụkwu ekwuru ọbịa, nye m mmọnwụ be anyị niile aha, ma egwu ekpiri niile ndị ibe inye ha n'anya. Ịma na enweghị m nsogbu, ọ ya gwa problem because n'anya anyị ka a chọrọ ka eme na asị adịte m. Mana anyị ekweghị ka eme na ya na ọ ga-adịlụ ịghọtago. And ana m fight my good fight even though na m na igwe onye na-eke adịghị na mma ma igwe izu ọbịa ma igwe na nka. Ije ha afọ ka nna anụ safọ ọgụ bọsị echiri igwe na nka
egotere m okpu igwe na ibe okpu eze nwaanyị nye ya onye na nka onye igwe ahụ bọsị echiri igwe isu ọbịa nọ m n'ụlọ mana celebrate nye with many people ha ọmakwana nọ na like ha mana achọrọ nka ha mara dat na traditional nwoke dị na-emekwa exist ọwụ na igwe be anyị je na-azụ igwe onye amị igwe na-eje ụka sokpọkwuo m udude nke obodo oyiwe udude nka Germany udude nke Odinburgh udude nka diaspora udude nke obodo oyiwe so maka mewere ụnọ Chibueze Osuji ịbụrụ ibe abara ha Osuji ikwesịrị ịnọ na-enene ji gụnwa na ka ngwa ha abago because Ebuka Obi ejego sakaracha ahụfụrụ ụnọ Osuji papa gị kpata ji ya aka Osuji ọwụ na-enye gị ji ya ba iweta mma Osuji ibewa ji ya into 4 isi ebe a kpọwa ya orie ije ebewa ya into 4 gị bewapụta ya orie na afọ na nkwọ na eke ọgụ nwawa Osuji ma ife ije eme ji ya Osuji ife ọgwụ na ikwubiri wuti ji ya ikwucha ya soba ngwa jee nuso ji ya na nwanne nke ahụ Osuji bewara kwucha okwu n'isi ya eso ji ahụ ji amị ọ na-eru ewe ọ na-eme ihe egwufute nke ahụ Osuji ịfụrụ ọlụgụ ịgbazighị ọrụ gị ị na-azụ Osuji nọ na Zion Osuji bịa Osuji ọsọ ụfọdụ mwana o meghị ụfọdụ mwana ọwụ Chibueze dekwe jihi imecha iji abịa ma omenala ndị obodo gbakọ olu ha na mgbe eji akọ ibe akpọ ọgụ nwawa Osuji iweta mma iweta ofu ji kpọwa ya mmechaa ya ọ na-adụ ịkọ ji ije ebe ahụ so ihe na suzi onye ọwụ na ngwa jee kọbazie ji ha ga-asobezie ji Osuji gị fụta ebe na-efụta ehi ya enweghị ibe ụmụ eji eme anwụrụ do ihu na Zion n'ihi ọlụghị ya Osuji ọlụghụ ibe a ije ji ọwụ na ji anaghị emezi eme n'ala Igbo emitie ndị Osuji kedu ihe mere ji anaghị eluzi elu na ọ na-eme aka ọ ji ọdụ mkpọmkpọmkpọ den Osuji eje mee ive o mechaa ive ọfụtakwuo data na ive ikwuru ka a ga-eme ebugo ya na osu awụkwa ha ajọ ive osu awụ ha ajọ ive ọ nnukwute ọrụ ga-ewu mana abịa kparịa agụ ahọrịcha agụ ifiluzi ya kpọzie ego Osuji wobe gị iwe nwanne Osuji awụ ha ọrụ osu awụ ha ajọ ive osu wee ezigbo aha na ọrụ ha ewu ụkọchukwu ji gụnwa ji priest the priest of ji Osuji yam priest ọgụnwa na-ekwu gụnwa na communicate with ya na with ihe a and nke ọwụ na imechara ọ baa n'ime a na to God ọfụta ọ na-egosi na ịkpara ya aka so ezigo ngo ozigo ọzọzie gị jee nọrọ na nke Ebuka Obi ha imere ihe eze ọsọrọ go nọrọ ebe ahụ ịghọtago sụbara m agụ ata ana mmụọ be anyị na-ezighi ozi ọ mmụọ agụwata restọrọ omenala na ọdịnala Igbo niile nwa be Osuji ịlahụ ụra n'anyasị ya iji abụ ji abịa nọrọ ha n'akụkụ o ji agwa ya ojiba traditional okedi kwukwere wee eziokwu at from today ị mara gị onye ewu omeghe pastọ wụra ji ahọrịkwa gị ọzọ so ọgwụ awa Osuji mgbe ọwụ na ndị vileji ụnụ kọbara ibe wepụta ofu ji ibecha ya nwere one esi eme ya prepare ya dị ji for osuso iso ihe ya na ana ịlụchago ọrụ ị na-alụ mana enwezighị ọrụ ị na-alụ ịnwebara n'ime ụlọ ụka na-eje eme kwa a na-asụ segbu nembe so ha mbe ọmụ traditional nwoke dị jee gwa jee paịpụ na ọ ga-atụ tata agacha echi niile gacha ụnụ ayọghị m biko forgetizie na about ụnụ m ga-akụchi isi ụnụ dobe ụnụ na ihu ebe m ga-agba ụnụ akwụkwọ ụnụ eje ha nọmba 1 ụnụ agaghị enwetanwu visa bịa the place
Sana m eje ịsamụnụ m ga-agba Ebuka Obi na J pipe na nyekwa ọnọdụ ịtọ na agụgba ọla m ga-edosa keesi ụnụ na Holland. Ọ dị afọ m chọrọ ịta ụnụ ahụhụ obere afọ because ụnụ mere m ife. Ụmụ my fans ụmụ Chukwu Okike abịa ma ọmaka meela ụnụ n'orie na agwụ na nkwọ na eke ide mmiri ọmaka meela ụnụ. Alọvụrụ m ụnụ too much. Eribedo m nne ụtụtụ egwu ngwere because of love nwere n'ebe ụnụ nọ. M ga na-ekwu okwu tiri chi eji efokwe. Alọvụrụ m ụnụ. Alọvụrụ m ụnụ too much. So nyenụ nwa obere ehere ka nje rie nri kwadotere eje m ejekwu ọrụ abalị. So njechazie echi niile m ga-enwe efe ka m nwa ịgwọje paak na Ebuka Obi na agụgba ọla. M ga-agwọba dịka anyị ga rikwe n'ebe erie faja anọ m a na-eriwe. So maka mere ụnụ ụmụnne m kọọ ndị ji eje ọrụ abalị ụnụ ji eje ọfụma kọọ ụnụ na-alụ na-awụghị iji megide ụmụnne anyị ya gaziere ụnụ n'orie na afọ na nkwọ na eke. Ọwụ na ya abụzighị taa kachifonu. I love ụnụ too much. Amaobi Okeke.